Tata bụ ụka nke 29 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, ezinụlọ Ọkọlue na-enye Chineke ekene na-ayọkwa ngọzi na amara ya n'isi Ifeọma Chukwu nọlụ na Chukwu nọ nso Ọkọlue, ndị nke na-elote mgbe eji were mụọ ha. Silas Agbasi na ezinụlọ ya na-ayọ ka Chineke mee ka Imelda na Silas na onwe ya ka ha gbakee ọsịsọ n'oge eteghị aka na sọjiri nke ha melụ, ka Chineke na-edu ha na-enye ha arụ ike. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya niile, wee na-ayọkwa maka ihe ya na ezinụlọ ya bụ n'obi. Jude Mmụọjekwu na-ayọkwa na-enye Chineke ekene n'isi Nnamdi Kalụ, ndị ji eni arapụ ya ka o were na-agbakwa mbọ n'ọlụ nke ya. Austin Obika na ụmụ ya na-ayọ ngọzi n'isi ezinụlọ ya na ndị enyi ya, wee na-ayọkọ maka mkpụrụ obi nwunye ya Ngọzi Obika, onye nke rapụ n'arọ gara aga. Ezinụlọ Ogoke na-eji ike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Clara Obukam Ihekire na Lilian Ọnwasọ na-ayọ maka mkpụrụ obi Angela Chinyere Ụzọaka. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe na Sabina Oji. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Gerard Osuagwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Praise the Lord. Our God is good. And all the time, God is good. Ụmụnne na Kristi, anyị agbakọtago ịchụrụ Chineke aja. Taa bụ ụka nke 29. Dịka anyị gbakọtara ebe a, anyị ji mkpa dị iche iche wee bịa. Ka anyị hụlatazi isi ugbu a wee yọọ Chineke ihe na-akpa anyị n'otu n'otu. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Ekwupụta ngwa Chineke dị ike niile na ụmụnna m na-emeghewo m nke ukwuu site n'echiche na okwu n'omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na mụ na-eme. Site na mmehie m nke kasị ukwuu, ya ka m na-arịọ. Maria dị ngọzi, Regina na ndị mama na ndị nsọ niile na ụmụnna m, olu ya gbara m ose. Ka Chineke ji ike niile mere anyị ebere ma ghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, biko mee ka anyị gọrọ gị onwe anyị, bịakwa were obi dị ọcha na-efe ebube eze gị mgbe niile. Anyị arịọghị ihe ndị a site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ n'aha chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ọpụpụ. Isiokwu: mgbe ọbụla aka Mozis lara elu, ụmụ Izrel na-emeri. Ndị Amalek bịara buso ụmụ Izrel agha na Refidim. Mozis were gwa Joshua sị, họpụtara onwe gị ụmụ okorobịa, n'ụtụtụ echi gaanụ ka unu na ndị Amalek lụọ agha. Mgbe ọ na-alụ agha ahụ, aga m eguzo n'elu ugwu jide mgbara Chineke n'aka. Joshua mere ihe Mozis gwara ya, wee lụso ndị Amalek agha. Ma Mozis na Aaron na Hur rigoro n'elu ugwu. Mgbe ọbụla aka Mozis lara elu, ụmụ Izrel na-enwe mmeri. Ma mgbe ọbụla Mozis wedatara aka ya ala, mmeri abụrụ nke ndị Amalek. Ma aka bidoro nyiwa Mozis arụ. N'ihi ya, ha were okwute dowere ya ka ọ nọdụ ala. Aaron na Hur ewere na-akwalite aka Mozis. Otu onye na-akwalite aka nri ya, onye nke ọzọ na-akwalite aka ekpe ya. Ihe aka ya jiri lagide elu ruo mgbe anyanwụ dara. Joshua were mma agha gbuchapụ Amalek na ndị nke ya. Okwu nke Osebruwa. Abụ ọma na azịza, ihe unu ga-aza bụ, enyemaka anyị dị n'aha Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Eleliri m anya n'ugwu, olee ebe enyemaka m ga-esi abịa? Enyemaka m ga-esi n'aka Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Onye mere eluigwe na ala. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Ihe ekwekwala ka ụkwụ gbachapụ gị, ụra atụkwala onye ahụ na-eche gị. Mba, onye ahụ na-eche Izrel mụ anya, ọ naghị arahụ ụra. Onye mere eluigwe na ala. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị, onye mere eluigwe na ala. Onyenwe anyị bụ onye nche gị, bụrụkwa ebe nchedo gị. Ọ nọ gị n'aka nri,
Anwụ agaghị emerụ gị arụ n'ehihie, ọnwa agaghị emerụ gị arụ n'abalị. Aha onye nwe anyị, onye mere eluigwe na ala, enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Onye nwe anyị ga-echekwaba gị ka ajọ ihe ọbụla ghara irute gị. Ọ ga-echekwaba ndụ gị. Onye nwe anyị ga-echekwaba ọpụpụ na mbata gị bido ugbu a ruo mgbe ebighị ebi. Onye ahụ mere eluigwe na ala, enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala, enyemaka anyị dị n'aha onye nwe anyị, onye mere eluigwe na ala. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl dị asọ degara Timoti. Isiokwu: onye were onwe ya nye Chineke na-akwụsi ike bịakwa jikere nke ọma maka ịrụ ọrụ ọma ọbụla. Jidesie aka ike n'ihe a kụziri gị na ihe ahụ were gị anya na ọ bụ eziokwu. Chetakwa ndị kụziri gị ihe a na otu o si bụrụ na ị bidoro na nwata mụta ihe edere n'akwụkwọ nsọ. Ọ bụ n'ihe ndị a ka ị si amụta amamihe nke na-eduba na nzọpụta site na ikwere na Jesu Kristi. Ihe niile edere n'akwụkwọ nsọ bụ ihe Chineke kwuru. Ha dum bara uru maka ịkụzi nkụzi, maka ịgbaziri onye gahiere ụzọ, maka iduzi ndụ ndị mmadụ na ịkụziri ha ịdị asọ. Ọ bụ otu a ka onye ihe Chineke na-anụ ọkụ n'obi si abụ onye e nyere ngwa ọrụ na onye a kwadoro nke ọma maka ịrụpụta ezi ọrụ. N'ihu Chineke na n'ihu Jesu Kristi, onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, ana m eche gị ọrụ a n'iru n'aha ịpụta ìhè nke alaeze ya, na-ekwupụta ozi ahụ ma anabatara ya ma anabataghị ya, kwụsie ike na ya. Tụọ mmadụ mmehie ya n'anya, gbaziere ndị gahiere ụzọ, gwa ndị mmadụ ka ha na-erube isi, ma were ndidi mee ihe niile ndị a. Buru n'obi na ọ bụ nkụzi ka ị na-akụzi. Okwu nke Osebruwa. Haleluya. Okwu Chineke okwu dị ndụ na-adịkwa ire. Ọ na-enyocha na izu niile nke obi anyị. Haleluya. Haleluya, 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 haleluya,
Aleluya, aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Luku dere. Jesu tụrụ ụmụazụ ya ilu banyere mkpa ọ dị ikpe ekpere ugboro ugboro, na-ekweghị ka obi daa mba. Otu ọkaikpe bi n'otu obodo, onye na-adịghị atụ egwu Chineke, nke ọ na-adịghịkwa asọpụrụ mmadụ. Ma n'otu obodo ahụ kwa, otu nwaanyị isi mkpe na-adakwute ya, na-akwụsịghị akwụsị, na-asị ya, achọrọ m ka ikpe kpere m ikpe, kpepụta m n'aka onye iro m. Na mbụ, ọ jụrụ ajụ ime ihe nwaanyị ahụ gwara ya, ma mgbe ogologo oge gasịrị, o mesịrị si onwe ya, ọ bụ ezie na adịghị m atụ egwu Chineke, adịghịkwaghị m asọpụrụ mmadụ, ma nsogbu nwaanyị isi mkpe a na-enye m akarịala. Ọ naghị ekwe ka ume na obi ruo m ala. N'ihi ya, aga m ekpeziri ikpe ka m ghara ịnwụchiri ya na nsogbu ya. Onye nwe anyị wee sị, unu anụla ihe onye ọkaikpe arụrụ ala ahụ kwuru. Ọ bụ na unu echeghị na Chineke ga-ekpeziri ndị ọ họtara ahọta ikpe, ndị na-akpọku ya abalị na ehihie, ma ọ bụrụgodu mgbe o gburu oge n'ịgbatara ha ọsọ enyemaka. Nkwa m kwere unu bụ na ọ ga-ekpeziri ha ikpe n'oge na-adịghị anya. Ma mgbe nwa nke mmadụ ga-abịa, ọ ga-ahụ okwukwe n'elu ụwa. Oziọma gosipụrụ ụwa. Amen. Amen. Gwa nwanne gị sị, ike ekpere agwụla ya. Gwa ya sị, jisi ike n'ekpere. Gwa ya sị, Chineke anyị na-aza ekpere. Amen. God is good. And all the time. Kedu ihe m ga-enye ya, o Chukwu bi n'igwe? Ihe ọma niile o mere mgbe m nọ n'ahụhụ, maka ihe dum o mere iji nye ya ekele. Otito dịrị ya, eze kasị eze nụ. Kedu ihe ị ga-enye ya, o Chukwu bi n'igwe? Ihe ọma
niile o mere mgbe m nọ n'ahụ maka ihe dum o mere iji nye ya ekele otito dịrị ya eze kasị ezenụ. Praise the Lord. Ụmụnne m na Kristi, n'ihe ọgụ nke mbụ nke a gwara anyị, a kọrọ anyị ka Moses na Aaron na Hur ji wee gbago n'enugwu. Moses wee gwa Joshua n'ọdị n'ihu agha lụba agha, ma mụ onwe m na ndị a ga-eme gịnị? Ga-aga n'enugwu. Ka ha gara ebe ahụ, gịnị ka ha ga na-eme? Na-ekpe ekpere. Moses na-asụ ekpere. Oge o were aka ya elu, a gwara anyị na ụmụ Izrel na-eme gịnị? Na-enweta mmeri. Ma ike mee ka ọ gwụwalụ ya, ndị Amalek eme gịnị? Emeri ụmụ Izrel. Aaron na Hur, ọ gịnị ka ha mere? Ha jiri bute okwute butere Moses si megide nọdụ ebe a. Ofu onye nọdụ n'aka nri, ofu onye nọdụ n'aka ekpe. Ha were aka mee gịnị? Wee laa ya elu. Ọ bụ ihe ha mere ụmụ Izrel ji wee nweta mmeri. Ewe na-agwa anyị, agbakọta aka nyoma mmiri ome gịnị? Ọ bụ ọfụfụ. Mana ọ gịnị na-eme n'etiti anyị? Ọ gịnị na-eme n'ezinụlọ? Oke n'ọhịa, ngwere n'ụzọ. That is why we are having problems. Ọ ya mere mgbe nwoke ọ chọdịghị iji ntị anụ na a na-ekpe ekpere, egwude ihe gbasara ekpere, gị agbapụ. You don't care. That is why there is division. Ọ ya mere nwaanyị ikpegide ike gwụ ya, ya mekwana gịnị? Ya ezuru n'ike, maka na o nweghị onye enyemaka, o nweghị onye na-asị ya nne m jisi ike, Chineke ga-eme ya. Mana a gwara anyị na Moses, Aaron na Hur, together they were able to pray. Ya mere ụmụ Izrel ji wee nweta mmeri. Ọ bụrụ ndị na-agba bọọlụ, Fada Danda na ebe ọ ma nke massive attack and massive defense. Ọ ya nwa ka a na-agwa anyị taa. Massive attack and massive defense. Anyị ga na-agba mbọ na-ekpekpe ekpere. Ọ bụrụ na ị na-agba mbọ ma ị naghị ekpe ekpere, o zughị oke. Ọ bụrụ na ị na-ekpe sọọsọ ekpere, ị naghị agba mbọ, o meghị gịnị? O zughị oke. Lee ihe ọgụ nke mbụ, ihe gwara anyị, ndị na-alụ nọ na-alụ, ndị na-ekpe ekpere na-eme gịnị? Na-ekpe ekpere. Together there is a synergy. Ọkwa ya mere na ihe na-aga n'ihu. N'ihe ọgụ nke abụọ, Pọl dị asọ wee gwa Timoti, jisi ike akwụkwọ nsọ ahụ ịma banyere ya bido na nwata ruo n'okenye, jidesi aka ike ebe ahụ, maka na ọ ga-enyere gị aka. Ọ ga-adị mma ka anyị mara ihe na-emenụ tupu ihe a ji wee mee. N'oge nke Timoti as a bishop, abịa na ụka nke ọ na-elekọta anya, enwere ndị ọgba aghara na ya nụ, ndị na-achọ ka ihe na-aga n'ihu. To the extent ha mechara ihe banyere akwụkwọ nsọ achọghị ije ntị wee na-anụ ya, ha ekwenyeghị na akwụkwọ nsọ. Ihe a wee bute confusion. Paul wee na-agwa Timoti, enwere obi nkolopụ, jidesi aka ike na akwụkwọ nsọ, maka na ebe na akwụkwọ nsọ ebe ahụ ka Chineke mere gịnị? Kwupere ihe niile. Ọ bụ ya mere ịgụ Hebrews chapter 4 verse 12. Also, the word of God is alive and active. It is sharper than a double-edged sword. It has the power to permeate between flesh
bones, marrows. Onwe na-eme ka eme ka anyị mata na akwụkwọ nsọ ọ dị inspired. Ya bụ o si n'aka Chineke wee mee gịnị bịa. A na-ebe n'ime akwụkwọ nsọ a, ọnọdụ ọbụla ị nọ, ịga n'ime akwụkwọ nsọ ị nwere answer to it. Ọ bụghị history, kama ọ bụ ihe mere eme. Pọl dị nsọ wee na-agwa anyị n'ụbọchị taa na anyị lekwasị anya na anyị kwere ihe a gwara anyị n'akwụkwọ nsọ na ọ bụ eziokwu. Maka na ha na-eji ya wee na-akụziri anyị ihe, ha na-eji ya wee na-agbaziri anyị. Site n'ihe anyị gụtara n'akwụkwọ nsọ, anyị ga-ama ka anyị ga-esi wee lebara ihe na-eme anyị anya, mara ụzọ anyị ga-esi wee gboo mkpa ahụ. Do we believe in the word of God? Anyị na-agụ akwụkwọ nsọ? Anyị kwenyere n'akwụkwọ nsọ? Ị ma na oge ọbụla ọ gbajuru gị dọrọ, ọkụ Chineke, enwe ihe ahụ gbagwujuru gị anya, o dere ya n'akwụkwọ nsọ. Ọ bụrụ na imepe ya gụọ ya, ihe a gwara gị ebe ahụ, gị gba mbọ mee gịnị? Mee ya. Ime ya, you find a solution to your problem. Abịa n'ozi ọma, Jesu wee gwuo mazụ ya na ha jisi ike n'ekpere. Ike agwụla ha n'ekpere. Ọ bụ ya nwa ka Jesu na-agwa mụ na gị n'ụbọchị taa. N'otu ọbụla ọ dị, ọ dịkọta njọ, ofu ụbọchị ọ ga-eme gịnị? Ọ ga-adị mma. Jisi ike n'ekpere. Ọ bụ ya nwa ka ọ na-agwa anyị. Ewezụga ekpere, enwekwaghị ihe ọzọ anyị nwere ike imenwu. Enweghị ihe ọzọ anyị nwere ike ime. Ọ bụ na ekpere ka ike anyị dị. Ọ bụ na ekpere ka ike dị. Ọ ya mere onye ama Maịka, in Maịka chapter 7 verse 8, ọ gwara anyị sị, o onye iro m, achịla m ọchị. Ọ bụ eziokwu na ugbu anọ m n'ala, mana oge na-adịghị anaghị m eme gịnị? Aga m ekuli. Prayer is a power. Prayer is the key. No matter how difficult it is, keep praying. Keep pushing. One day, ọ ga-emezu. For our brothers who are here, I know you'll be wondering, trying to figure out what we are talking about. I would like to summarize today's message. And in the first reading of today, the first reading tells us that we have to be united, because the more we are united, the more we progress. But if we are divided, we can never make any progress. That was why in the first reading, Moses told Joshua, go and fight. But myself, Moses, Hob, and the brother, that they will go to the mountain to pray. And we were told, while they were praying, at the time, Moses was a little bit tired. And the more he becomes tired, the more the Amalekites were defeating the Israelites. And what those who accompanied him to the mountain, what they did was, they had to bring a big stone and ask Moses to sit. And they helped to raise his hands up. So raising the hands of Moses signifies prayer, signifies faith in God. And while the hands of Moses were up, the Israelites were able to defeat the Amalekites, reminding us that there must be a synergy in our families, that we have to be together, that the parents, the father, the mother, the children, we have to be together, and there should be no division. And in the second reading, St. Paul was encouraging Timothy
to remain steadfast and believe in the scriptures and use the scriptures to teach, use the scriptures to correct, and have firm belief because the scripture is inspired by God. Reminding all of us that whatever problems we have today, we'll find a solution in the scripture. Because the scripture is the word of God. And if we read John chapter 1 verse 1, we'll hear, it says, in the beginning of the word was God, and the word was God. In other words, the word of God is God. So when we read the scripture and believe in the scripture, that is God talking to us. In the gospel of today, Jesus reminds the disciples that they should keep praying no matter the situation, no matter how difficult it is, that they should remain in prayers, that one day they will get the answer from God. And if we look into the scripture, at any circumstance, we should keep praying. Because even in Jonah chapter 2, Jonah was praying while he was in the belly of the fish. If he could pray while he was in the belly of the fish, then why can't we keep praying? So we have to always ask God to give us the grace to be able to remain resilient, to be able to embrace his words, to be able to keep moving no matter how difficult it is. Ya ụmụnne m na Kristi, ka anyị na amara nke Chineke n'ụbọchị taa iji wee kwudosie ike n'agbanyeghị otu o si wedere anyị, ka anyị na-ekpe, ka anyị kwudosie ike lekwasị Chineke anya. Ofu ụbọchị ọ ga-adị mma. Udo dịrị unu. Ka anyị kwuo n'ọsọ wee kwupụta okwu anyị. Ekweghị m n'otu Chineke,
ụmụnne m na Kristi, ka anyị wee n'otu olu wee kpọọ oku Chineke wee kọsịrị ya mkpa anyị. Maka nchekwaba Jerusalem n'ụlọ nsọ niile dị iche iche, ka Chineke gọzie ndị niile na-agba mbọ nchekwaba dị otu a n'otu n'otu. Anyị arịọ gị dị nwe anyị. Dị nwe anyị n'ụlọ arịrịọ anyị. Maka ndị agha dị iche iche n'obodo niile, ka ha nwee ike inye ezi ndụmọdụ ma na-arụkwa ọrụ ha ọfụma. Anyị arịọ gị dị nwe anyị. Maka ndị niile gba n'ọsọ ndụ, ndị ọbịa na ndị mkpagbu nke okwukwe, ka Chineke nye ha udo nke mmụọ na mkpụrụ obi. Anyị arịọ gị dị nwe anyị. Maka ndị niile na-alụ ọrụ ubi, ka Chineke wetara ha mma iru igwe nke ga-ewetara ha ezi ihe ọmịmị nke ihe ubi. Anyị arịọ gị dị nwe anyị. Maka ndị otu anyị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na ajamasị a n'ụbọchị tata, ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebere. Anyị arịọ gị dị nwe anyị. Ka anyị hụlata isi wee rịọ ihe nnọzụ n'aka anyị n'otu n'otu. Jigide onye nwe m Jizọs, jigide m, jigide onye nwe m Jizọs, jigide ọsọ gị ka m na-agba, mmeri gị ka m ga-emeri ụwa, o meri ụwa nye m ike oge niile, ka m ga-arịda. Jigide anyị, jigide onye nwe m Jizọs, jigide anyị, jigide onye nwe m Jizọs, jigide ọsọ gị mmeri gị ka o meri ụwa ike oge niile, ka yarịda. Ezi onye nwe anyị na Chineke, onye nwe anyị, enweghị ihe anyị pụrụ ime ọ bụrụ na ị nọnyeghara anyị. Anyị na-arịọ gị n'ụbọchị taa, anyị nụrụ okwu a, bịa nye anyị amara iji wee kwudosie ike, ọbụladị mgbe ahụ ihe na-esi ike kara, ka anyị nwee ike ịkwudosi ike n'ebe ị nọ, ka obi ghara ịda anyị mba. Ma Chineke, anyị nwere olileanya ebe si na iyi anyị yọọ anyị ga-ayọta, anyị chọọ anyị ga-achọta, anyị kwa aka ị ga-emeghere anyị ụzọ. Anyị na-arịọ gị dịka anyị na-ayọ, dịka anyị wee na-akụ aka, biko mezuoro anyị ebumnuche anyị si na Kristi onye nwe anyị. Amen. Elele m anya n'eluigwe n'ụwa,
na-ajụ onwe m olee ebe inye aka m ga-esi bịa ewo olee ebe inye aka m ga-esi bịa onye nche na-eche ma onye na-amanye na mụ n'efu na ọhụrụ na Chineke chere obodo kọda n'efu onye nche na-eche ihe ọmụrụ na Chineke obodo echeghị obodo sistem n'efu onye nche na-eche Chineke mefola Jehova zara m ekpere karịa etu m lewere anya ewo Chineke mefola Chineke zara m ekpere karịa etu m lewere anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya na-efe Chineke na-aza m mkpọ ya n'ime abalị Chineke na-aza m mgbe ọbụla m ji kpọọ ya Chineke na-aza m ewe ụla Chineke zara m ekpere karịa etu m lewere anya ewe ụla ụwa echetala m mgbe ọ na-enweghị olileanya ha tinye na m onye iberibe enweluo oge Chineke kere kara ya nwanne m lelee mgbochi niile ekewago ewe nkeme ọpụla lelee Chineke zara m ekpere karịa m lewere anya mkpọ ya n'ụtụtụ mkpọ ya n'abalị mkpọ ya n'anya mmiri Chineke na-aza m gbọbụ na m kpọrọ ya Chineke na ndewe onye kere ụwa ndewo imeela ọsị nwa dịrị nne nara ekele anyị onye na-enye ndo nara ekele m imeela Chukwu ihe mere dị mma nara ekele ọma nara otito anyị onye na-agba ọrịa nara ekele m imela papa papa ọkwa gị na-edu anyị nara mbuli elu anyị ekele gị onye na-eme mma nara otito m imela Chukwu ndewo Chineke ndewo Chineke ndewo onye na-enye ndụ ndewo onye na-agwọ ọrịa ndewo ọkwado ụzọ na-abụ nwa ndewo onye na-eme ma ndewo Chineke ndewo Chineke imeela Chineke ndewo Chineke imeela Chineke ndewo Chineke ndewo Chineke ekwere ewe m ekwe ka m gbaba n'ime ya egbaba n'ime ya aga m adịrị ya eze ndụ edere ya eze ndụ aga m nwoke n'ime ya nwanne m
ga-akọkpa elu ụwa ọ dị mma dị njọ ekpere egwu m aga m agbaba n'ime Chineke ga-akọkpa Yobanụ ụmụnna m ka jamoro na-achụ bụrụ ihe ga-amasị Chineke ji ike niile na-aranụ. Onyenwe anyị, mee ka anyị jiri obi anyị niile were onyinye i nyere anyị na-efe gị. Biko were amara gị wụcha anyị ka anyị wee dị ọcha site n'ihe omimi nke a anyị ji agbara gị odibo. Anyị arịọghị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nye n'ụdị igwe n'Chukwu anyị ihe ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi n'aha ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ aghọtara aghọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ya anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị:
na ịdị nsọ eze sọ gị na-edunye dum nsọ anyị na-arịọ ka idu onye ndị asụsụ na-ekweta ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edi ya n'ọnwụ nke o ji aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Etu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele n'otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndị ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihu na n'ihu mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. He's alive, amen, he's alive, Jesus is alive, forever he's alive, amen. Nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-ata ahụ na ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wega n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwere anwụ n'ihe nke ebube gị. Biko mere na anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị asọ bụ di ya na Eugene na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. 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 Ụmụnna, ka anyị wee kpee n'onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ gị, o sepụrụwa n'ajọ ihe niile, were ebe enyu dị n'oge nke anyị site n'inye aka ebere gị,
ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalaha nsogbu niile, wee chekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke ka m na-enye unu, elekwana anyị na njọ anyị, kama lekwasị anyị n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ ndị ndụ na-achị ebe. Udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị fee n'onwe anyị aka. Lee nwa atụrụ nke Chukwu, lee Jesu Kristi onye kpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ị nwere ntesi nke bata n'ime obi o so. Blessed assurance, Jesus is mine. Oh, what a fullness of glory divine. Salvation, purchase of blood, born of the Spirit, washed in His blood. This is my story. This is my song.
Savior, order the Lord. Perfect submission, perfect delight, visions of rapture, and hosts on my side, angels descending, bring from above, eagles of mercy, wait pass along. This is my story. This is my story. This is my song. Praising my Savior. This is my story. This is my song. Praising my Savior.
Let us pray. Grant, O Lord, we pray, that benefiting from participation in heavenly things, we may be helped by what we give in this present age and prepared for the gifts that are eternal through Christ our Lord. Amen. Kind of job. Anyị nwere obere ọkụ one ma one ndị charismatic group na-eme anyị niile na-agwa anyị niile ka anyị bịa soro ha na healing mass nke a ga-enwe ebe a October 26 ka ọ ga-abụ. Ọ ga-ebido na 6 p.m. wee luo na 10. Ụkọchukwu ya ahụ maka ya bụ Godwin Akpan. Ọ bụ Wednesday, October 26, 6 p.m. to 10 p.m. ka anyị denye ya na kalenda anyị n'ọnwa anụnwa. Dịka anyị si makwa ọkwa na ụka gara aga, ofu onye n'ime anyị dere akwụkwọ ụmụaka. Ọtụtụ ndị were sị na ha akwado. Anyị gosiri na akwụkwọ ndị nke o delu. Rito the said white tortoise have patchy shells. Anyị gosikwara ya ọnụnwa. Nke ọzọ bụ One Starry Night in Bethlehem. Onye dere ha ncha bụ Ada Chukwukeme. Ọ bụ ya bụ afa dị n'iru akwụkwọ anụnwa. Nke ọzọ bụ The Essence of the Word of God Illustrated. Anekwe ya nke ọzọ odere ofu, odere abụọ, odere ịtọ. Nke ọzọ bụ Amber and Her Chicks. And ka esi wee kọwala anyị ka esi wee ghọta o nyere aka n'ihe gbasara character development nke ụmụaka. Ịkọwa ya o ya enye aka ndị niile na-akụzi nkụzi, nne na nna, iji wee na-akọwala ụmụaka, gosikwa ha ihe bụ omenala anyị na etu esi eme moral values. O gosisiri ya n'ime agbasa ọ ga-anọ n'ilo ime nke ị chọrọ. Ndị si abịakwa tata ụnụ afụ ya anya. Nke ọzọ bụ iletekwara anyị niile dị ndị Udoka women through Helen Obi na-akpọta ndị Los Angeles County Department of Public Health. Ọ ga-abụ November 6 ụbọchị anwa. Onwe ndị adịbeghị fully vaccinated or boosted with COVID, ha ga-anọ ebe a. Flu shots, ha ga-anọkwa ebe a. Ha ncha onwere nke a na-ana ego. Anyị niile a na-amụ ọkwa. Onwe ndị ọzọ anyị nwere n'ụlọ ka anyị gbaa mbọ ka ha bịa ka ọ bụrụ na ha nwetara service ndị a niile ebe a. Ụbọchị Fraịde anụnwa dịka anyị si mụọ ọkwa ụbọchị gara aga, ụbọchị ụka gara aga, Angela Chilaka na Charles Chilaka ka anyị si wee mụọ ọkwa. Papa Angela rapụrụ n'ụlọ. Ụbọchị Fraịde anụnwa ka a ga-akarị ya ụka ebe a. Angela Chilaka ọ na ya? Charles na ya? Okay, ha ka nọ ebe a ka a ga-akalụ ọgọ Charles, Papa Angela ụka ebe a Friday anụnwa na-abịanụ 7 p.m. ha wee na-ayọ anyị niile ka anyị bịa ka anyị solu ha kpeelu papa ha ekpere. Daalụ.
kịta ana m akpọnite ọ bụrụ na ha nọ ebe a ọ bụrụ na ha nọkwanaghị ya anyị aghọta Charles na Agatha nwoke ha nụ ya wee na okay ọ bụrụ na anyị na-anya ihe nji kpọnite Charles na Agatha nwoke o metụta ọnụ o metụta gịnị imi o metụta imi o metụta gịnị ọnụ unu na ha anya ọ bụrụ na mgbe ochie epụrụ ka ha atọ si wee yiri black ọ bụrụ ihe aṅụrị mgbe m nụrụ ozi anụnwa na nwanne nya ọ bụ ihe nne na nna na-ebere nnukwu akwa nwa ha nwoke Ikesinachi rapụ 18 years old nwata anụnwa bịara ụka ebe anụnwa ebe 3 weeks ago eji m anya nke nkafụ ya o mechara high school were genu admission na UC Riverside wee nabụla on 13th night okwunitorozi ọ bụ nwa ha nwoke iwere onwe gị tinye n'ebe ha nọ wee mara ka ọ dị ọ bụ eziokwu anyị anwụsị anwụ mana anyị maalụ nwata dị etu anụnwa wee rapụ o nwere nne na nna na-ekpe ekpere ọ bụgodo onye ilogu etuga esi na kpọ onye anwa asị isi ihe mekwa ya ọ bụrụ ụdị anụnwa ọkwa na eziokwu so biko nụ anyị maala etu anyị si eme ka anyị gbaluele ha ka anyị beriore ha n'ụzọ dị iche iche ịkasi ha obi 18 years old all the hope all the future all the dreams whatever you may call it that sign has ended in our own sight in our own anyị nwa bụ mmadụ ka anyị si echie mana ebumnobi anyị bụ Chukwuma nke ihe o ji wee mee anyị wee na-asị ndị be nwoke niile Steve nwoke na nwunye ya na ezinụlọ ya kwurukwuo n'ọtọ unu niile ka o metụtalụ Steve nọ ebe a ọ bụ ha ncha na ede nwoke family n'ụzọ abụ n'ụzọ ka anyị beruoro ha na anyị na-asị unu ndo ka mkpụrụ Chineke nabata mkpụrụ obi ya na ndokwa daalụnụ kịtazi anyị na-ekene ndị niile bịara ụka ebe a tata ka anyị na-ekene ha ka anyị na-ekene ndị ụkọchukwu mana o nwere ofu onye mma akpọnite ihe m eji kpọnite ya bụ maka ụmụaka anyị ana m akpọnite de Chinua Achebe nọmba 2 ndị be dị ọtọ ana m akpọnite gị ihe m ji akpọnite ya ebe a bụ all our youth all our young adults go home and Google Ndibe. He is the only Igbo the writers we have today. He is, if not number 1, number 2. So he is another Chinua Achebe in our lifetime. Oge ọbịa ọ na-abịa ụka ebe a n'ụwa obi Connecticut. So our young adults, our youths, after the mass, go to him and ask him how did he do that and how is he doing it. Find it out from him. And that's why I asked him to stand up so that you see him and know whom he is, exchange ideas with him and go from there. Thank you. Kita anyị na-ekene ndị ụkọchukwu kala anyị ụka tata ma tupu m na-aga ebe anwa ana m akpọlitekwa Michael Ihechukwu Onwukwe ọkwụrụ ọtọ anyị adịghị eme ihe akwada so ọ bụrụ echi ị bịakwasị na eye eme ya etu a mba
ihe anyị ji akpọnite ya bụ young adults anyị ọ na-apịara inweta ha wee bụrụzi onye ya bụ ọbịa onye anyị his talent. O nwere ụfọdụ ndị nke ya ọbịa akpọ ọbịa ebe a nụnwa o ruo echi ọ pụọ ọ kwado ka ọ bịa ụka ọ bụrụ enyi ya nwaanyị kpọrọ ya si ya ebe ka ị na-eje ọsị ya na ya na-eje ụka na ndị kwaya na-enwere practice ọsị ya oh you do that. Ọ bụrụ eziokwu o nwezighị ebe ya apịa o nwezighị ebe ọ na-eje were nwa ya ọkwasa mana ya nwa na onwe ya dị very consistent. Ọ na-abịa ebe a kpọrọ anyị ọ ga na-eme ihe niile anyị na-ekene ya. Kịta ọ na-ayọ ekpere anyị na ya esiwego na young adult were apụ na ya ya settle down. Ọ na-ayọ ekpere na ya afụgo nwaanyị ya anụ ọ na-akwado mgbamakwụkwọ ọ ga-abụ na Naịjirịa ka ọ ga-eme ya na Disemba anụnwa mana ọ sị ihe ya na-ayọ unu bụ gịnị nkwado nke ka nke ekpere unu. Daalụ. Anyị wee na-ekenezi ndị ụkọchukwu. Anyị na-ekene ụkọchukwu Boni Anusiem Aba Diocese mana ọ nọ New Jersey. Fada anyị na-ekene gị. Kwụrụ n'ọtọ nke anyị kwụrụ. Otu aka nwakwa anyị na-ekenekwa anyị afụbugo ya ogologo ya niile. Anyị na ọkwa makwuru mma nwoke. Okay. Tony Nwankwọ fada anyị na-ekenekwa ya. Wee na-ekenezi onye isi ụka anyị tata Gerard Osuagwu. Fada anyị kenere gị. Anyị na-ekene mmadụ niile. Daalụnụ. Ka anyị kwuzie n'ọzọ. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu jikere ile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Mmisi agwụsịgo ka anyị kelee n'Chukwu. Ekele dịrị Chukwu. Daily, daily sing to Mary. Sing, my soul, her praises sing. All her glorious action cherished, with a uplift ocean true. All in wondering contemplation, your majesty confess. All her miracle have been, I be mother blessing land. She is mighty to deliver. Call her trust and lovingly. When the tempest rages round you, with a calmly troubled sea, gift of heaven she has given, noble lady to our race. She, the queen who cares at all
object with the light of Congo's way. As in wondering contemplation, be your majesty comprehend. Oh, her mother call her virgin, happy mother virgin land. Onye kere igwe n'aka gị ka m na-ele anya, agabigala m mgbe ị na-eje, mgbe ị na-ala, aka ju ụwa n'aka gị ka m na-ele anya, mgbe ị na-eje, mgbe ị